beloved people of God, and what I'm intention to keep this talk long. I just want to drop a message. I came to the social media today. People are rejoicing. A lot of people are rejoicing over a lady called Ogechi Okeke Njaka. She's a blogger on social media that's ejidere on a case of cyberbullying. I'm not here to talk about her. I'm not here to talk about Ogechi Njaka, whether she's doing good or not, whether she's right or wrong. No. But what I'm saying, why I'm here, is that I want to talk to some of you that are rejoicing about her. Afuchamia, you know, the same thing you are rejoicing of. You are happy. I got you yanga. I gave me enka. And you don't realize it, that you are doing the same thing, and you have been doing the same thing and be going free of it. Echetarum Ogem Batan internet last year, where for case a bully evangelize Ebukobi. Manjota in the Chirechi, Mandane Chihechi, or when if you want Cameroon, Ebukobi did nothing to you people except being good to his people. What you people did, for the son a marriage, for the son a fake prophecy, for the see and a bully, one no okay. And you think that one is they claim that teaching people good, that teaching people, that trying to prevent people from it. It took me I feared he digging anya in a cheat to Punkendi Ozo. Oh, could you no way you question you could be here, or where Bukobi problem gay. Oh, yeah, dirigi, a mam. Mwa mother Mario. Where puta? Where's your moon name, Igbo? Uno lapu waka, no one for Merono. Soon, rap your body in Nachua Oria. Kai no bro ike chuko na rono kai nebeke nanya no bro na utakwo so siriwam no bro si ho na aka chuku no kuya ya anyo mana o si na aka chuku o nwere ife unu ya emenwu ozugbo nkwurie atotorom bully bem since ahụ kemgbe last year onwe achọrọ adimeki adio because amam na onye diere m ọrịa ga-edugidem chegidem. Enwe ofu page one na Facebook. Achọrọ m ikpe aha in order not to draw crowd to him again. This page enwere onye m onye obu ruo kita or the faceless. Obro na nsi onwu na mama ama m ife America ka mbia ama m ife ayi eme. Mana nwa believe ni iche oge nke Chukwu. O wee tuturu m. O nwere ife okwura maka m. Okpom onye ohi, okpom onye ama, okpoma o nwere ife a na-akpa, o nwere ife a na-ekwu ekwu, ọ na-ekwuro. But many of you na Ogechi Okeke believe ihe ọ na-ekwu. Because I see many of you, you come to my page, ikpomu fake mother, fake sister, nka. Maka gini, ni jere na page, mother na akojom, imara onye mbo. Ifu bero mbo. You have never had any encounter with me. All you know is that as long as I'm talking about Ebukobi, I am a fake person. I'm against the church. Church in Kina Hubehu, Ebehane Kuto Ebukobi. Church in Ebukobi Nana, Lagos Archdiocese. Go to the cathedral, go to the bishop's house. Juju. When a problem with Ebukobi. Because if you know. Onwe na from the field na gbara Chukwu odibo. Obro so page ya.
Onwe kwere onye ụkọchukwu ọzọ. Among onye ọbụla ụkọchukwu niile nọ n'ụwa, onye ụkọchukwu nke chọrọ m ịkpụ ya aha ọzọ, ọ tụtụrụkwa finish ye. Maka na asịsị rapụ Ebuka Obi, ihe ọbụla kwuru ọsị na fake na magro theology, memero philosophy. Echọrọ m fada, ọ bụrụ iwu na mmemme theology or philosophy. Ihe ọbụla m kwuru, ọ tụgharịa ya n'ụdị ọzọ, gwa m na o mere theology. Na kọtọm. To the extent that on my birthday, 6th May, on na page ye, ne bully. Mmepe ọnụ. Kam satu ya hụ. Asị gịnị, madamadi arụọla ala, onye ụkọchukwu ka ị na-asa okwu. Akpọrọ m fada aha, nwere ife ọbụla m kpọrọ ya, just na m kwuru okwu Ebuka, ọ tụtụrụ m 2 times na page ye. Mbosi nsị ka m satu ya hụ, ọ bụrụ nsogbu. Mana kita, ọ nọkwa ebe ọ nọ na ije na page ya kita ife ọ na-akọwa akụkọ Ogechi. Ọ na-amụ ya amụ, mana ibuliri m. Ụkọchukwu. Ibuliri m, and you have been bullying me. Even na-aga na page ndị mmadụ, na even na page aha na-ebuli m na-afụ comments ya, people na-epik ya na-esendere m. Mana ị nọ na page ya kita na-achị Ogechi ọchị. Ọ ka nsị gị kita na ihe mere Ogechi ga-emekwa gị very soon. Afụkwalụ m ma onye nke nọ na page ya mara onye, one day God will expose him. Because there are things you can't do and go free. Achọrọ m ka ị bịa spend the ego ịchọ onye ọ bụ. Ịchọta onye ọ bụ. Onye ọbụla bi America mana ọ dị easy inwe onye ọkwa dị phone ka o ji na-eme ihe ahụ. Ọkwa dị kọmputa kwa nwere ihe na-enye ya internet. Mana government agency will just trace you exactly where you are doing it. Mana ego gburu ya. Achọrọ m spend onye ahụ ego maka na ọwa ọtụghị ya. All my friends, fans, relations, family sim ka na onye a na-emebi aha gị n'ụdị a. Mona Mary gbara nkịtị. Nsị a na m achọrọ ka unu spend ego na ego ahụ unu nye m ya ka m wee zụọ ụmụaka. Enwe m orphans m na-azụ. Enwe m adopted children m na-azụ. Enwe m a lot of them no scholarship. I need that money. I cannot spend that money. Iji achọ faceless person. Onye chọrọ believe ya believe oyi ma agba m karat. Nnọrọ mbosi m dị busy, week m dịchara busy, ma pụta m Facebook. Asị ọgbala ọsọ, hey, anya chufuola ike agwụla ya. Mpụta, asị ọpụtakwa n'ọzọ. Onwere ife mere ụwa mete mma. So, the short message m chọrọ inye ewu. As you are accusing people, when you are pointing one hand at somebody, the 4 hands are accusing on you. The 4 hands are pointing on you. And you see the anger of God. Many of you will not go free from it. Onye osokwara gị bụrụ, ihe osokwara gị shie, title osokwara gị nwe. You can gather crowd. Unu mana olu ndị ọjọọ ka a na-anụkarị. Bad people are more. They make noise. Good people don't make noise. They will come to this message now. Barikwamu. Mana unu mana ọbụna unu ma mother Mario. Unu mana me dey kia. Enwere m taa isu unu okwu. My spiritual children saho has no mother Mario. Onye ọbụla si ebe ọ nọ si ha kwụsị ihe unu na-eme na page ha block onye. I have many spiritual daughters. I have many spiritual sons. Obrokwa ndị sister mo ndị brother mo brother ndị nka na-ekwu nke a bụ lay people. Ya we tụpụrụ m ọnụ ha enyekwa gị back. So when they give it to you back, don't say it's Mother Mario. Enwere m time on. I don't have time. I only have time for things of the Lord. I only have time to come to the social media to give people happiness on him the mayor, giving people joy, happiness. I am a happy, just like now, pardon me, man, life here. I was just driving down to the mailing
post office. So somebody called me and was telling me, one of my spiritual daughters, na onye dị ota ife no na angori maka Ogechi while o mere m nka. So I decided to look mbia fu ihe na afiotun. It's not all about gathering crowd on social media in the name of monetization. Ego one ka na akwudo na ihe ahụ. Ego one ku na achọdi ihe ahụ. Unu jem unu puta. It's not all about asking for apology. Ikwutocha mmadụ ibia yoba apology. Na imesi ife ị na-eme kwutocha mmadụ bulicha mmadụ mebicha ahịa. Mbosi onye ahụ ya eje ka o tinye gị n'ụlọ nga. Mbosi onye ahụ ya emezi nke o ji wee wuru mmadụ. Unu ekwu akwa ndị chọọchị enu. Ọ ndị chọọchị enu. He nwere legal team. Ọkwa ndị chọọchị enu ọkwa ndị. Mana kịta fena ha eme ihe a na-eme. Ide echetakwa na ndị chọọchị enu. Onye aga na-eme ihe ọ na-eme. Ihu na ndị otu anyị ndị echichi isi n'azụ na-ajanyere mebie ihe na-emekwa unu. Nkwasị na mekwu one. Mgbe nọ na-akọtọ onye sister, on the sister niile ka na-akọtọ. Ma ọ bụ na amaro. Mgbe na-akọtọ onye fada, on the fada niile ka na-akọtọ. Mgbe onye fada pụtara kwaranụ na-eme ihe mpịtọ ya ihe a ga-eji wee kọtọ ndị fada ibie onye fada ndị ọzọ kwesị isi ya nwoke nnaba n'ozugo. Ka anyị dụọ n'onwe anyị ọdụ. Adị m achọkwa okwu. Onye ọbụla m mmadụ Mario mana m ada achọ okwu. So ihe m yọrọ unu rapụ nna Ebuka Obi aka. I've been in this social media since 2012. Onwere ya si mụ na ya na-ese. Onwe ife mfu m kwesịrị ikwu nkwuo ya gafelu adị m ekwu ya ọzọ. Mana nke Ebuka the thing bialukaliam because since pụtara ụwa afụbeghị m ebe ya onye chiri echichi nọ na social media na-akọ ọnụ. Afụbere m ya. Afụbere m ebe onye chiri echi ga-ekwu ofu ihe taa. Ofu onye ka iji tata Ebuka, Monday Ebuka, Tuesday Ebuka, Wednesday Ebuka, Thursday Ebuka, Friday Ebuka, Saturday Ebuka, Sunday Ebuka. Monday ọzọ ibidokwa ha mwe si ha n'ozugo. Biko na ụmụnne n'ozugo. What sin have I committed to merit you assassinating my name? To merit you sponsoring, crucify her, to merit you telling them all sorts of lies against me. Inekwie ka onwezi edi biara enum o ya anuzim nsigi na na-achọ di. Ogi kwugidem oge eme Jesus o mafuzi n'anya. Ogi kwugide ya kedi ya onye na-achọ ka o mebi afam ka ihe ichere chọrọ igen. So nsi ihe na again you are inviting the Holy Spirit ka o fia gị ọnụ. You are inviting God to do what? He na-echere m ka onye get back to sender. Ndị niile onye na-enwe ihe mere gị were na-ekwutọ na-eshia na-akparị ya ọ back to sender. Ka ọ bụ mmadụ na-abụ ụra ma lala ụlọ na-eche mmadụ Ifeanyị Chukwu. Na-alala ụla mkwere m aṅụnụbeghị ọgwụ ụra before. Ife ebe na-alala ụla isi ome ego. Onwere ife na-disturb m because kedu ife kwụ bịa n'ụwa na-abụrụ ife anụwa na-arụ. Why did I come into this world? Honwe ka na-achọ ka mmụọ ka ọ dị ka na-achọ ka nnụọ ka wụ iru nka. Kedu ife mpụtara uwe ime na wee gbasa oziọma nke Chineke and be happy? Why do you think you can make me unhappy? For what? Unhappiness or one ebe, anger one ebe, hate or one ebe. Continue your hate. That thing that made you to hate me is what made millions to love me. On a marrow. When I'm in a bunamenu, the more you talk about, you're advertising me. The more you talk about Mother Mario, the more you're telling people, Fana batana page in Kafamoronyewu, Fana pom.
make the video blackmail our congregation. Imakakita ka unenwebe vocation, nke vocation. Hey, Chineke. Yeah, MSD, imagine people are afubaguzo. People don't believe trash again. Also, they didn't even believe trash. When you talk bad about somebody, people want to know that person. They want to come and encounter that person. I'm telling you. When you talk, hey, the congregation, they now want to come. Eh? Kefi ejikwa mugwo, kefi meloge. Woke. Kedun kill dele na Bible. Only if jikotara light and darkness. Nothing. Kefi ejiwe kwa mugwo. Why will you hate me? For doing what? For telling you to leave your brother alone. For telling you the truth to stop internet bullying. For telling you the truth to stop false accusation. If you're angry, you enter your room, drink cold water, and sleep. Eh? Generation uno abumono. For real. Odirama. If you have any money, na mama murugamu mata, no gana agbawu obi. No ge wutie. Gwa mama gi ni na bully onye sister na social media. O ga sigi nwa me irukwa ala. Osogodu mama gi ya wuru na ọ na akpu isi ana. O ma like ye. Ma ndi na akpu isi ala like ndi sister. Yes. Obru na nino onye sister na janyere gi na azu. Mo onye fada na janyere gi na azu. Na gi kwuto onye sister. Ikwesi ima na onye ahụ bụ ekwensu. Gi nwa bụ lay person. Iwe page ije kwuto onye sister. Ifu na ndị onye na-ajanyere gị wo onye chiri echichi. Ikwe, hey, Chineke, ikwesi ịtọnụ si ya, even you Brutus. Chegharịa, nwanne m. Chegharịa mgbe gị fọdụrụ. Chegharịa ma dịrị na ebi na-aga. Chegharịanụ. Kanga men before. Hey, Uche Nwanemo, you're online. How are you? I'm gonna call you Kai Korea no ten. Mwanu, my beloved ones, may God bless you. All of you that love me, I love you too. I told you people the other day to pray for me. Sometimes when I see what is happening around us, onka na di ewe mi iwe nsi mande otu anyị kwa kezi ha na akuzi mgbe hụrụ onye echichi nọ na social media na agbasaga. What are you teaching the world? What are you teaching the world? Madamari ada agbasaga eziokwu ka nna agwa unu. And when I'm time, I am telling you the truth. And on the last day, God the eternal Father will bear me witness that I told you people to stop scandalizing people on the social media. You create fake pages, come to my page to within that you comment Hana na on new page. I just block you. Yes, my page is for happy people. My page is for sweet people. My page is for those liking other people's progress. My page is for those that believe in God Almighty. And I ask God to bless you people. Share this message. Share this message. Say Nancy Hatch is no God church. Because they are the same. The sentinel have feeling Ogechi mere. They are doing it worse. Because Ogechi Okeke, she's a lay person. And some of them feel I want to end this message by telling you that social media bullying
is not good. Bullying of any kind. In fact, both in social media and outside the social media, it is a sin and it is a crime. It's subject to jail terms. False accusation of any kind is a crime. When you are caught, don't say on the church. Ige jenga. That man is a nice man. That's when you see na video yabuna. My video, you know, na get here. Right manager near Kibu Hibu Terefo. I could that page. Because it's getting out of hand. Anybody who speak good, let me tell you, some of you that is against Ogechi, they are not just against her because of Ihomero. But the moment Emetri attached to Ebuka, make that what I no one walk good about Ebuka, that's your problem. That's why you are rejoicing. That's why you are not real. You are not facing the reality. If you want to face Ihomere, if you learn face it and keep Ebukobi out of it. But you people, all the comments in now, in Kweba na rinye Ebukobi, otabiri omejigi. Otabiri omejigi. Ebukobi, ojigo ugwa. Oriri nke doweregi. Oya na pro na alone dị na village. The moment you ever call that name Ebukobi, or the heck on Yakukwa Nama, Akukwa Mazinono, oh, away home, no one mad. Take it easy. As for me, Mother Mario, you are wasting time. You are false accusation, you are bullying, you are whatever. It's not moving me, it's not touching me. Giwaki here game. So even I saw a video where my kids are praying for me and even God will catch all of you that want to assassinate and anybody that try to take away my happiness. Oh, Holy Ghost fire. That's Chineke gebus on Apogia. What if he mem? Una Charlie China and the authority, Mugari Ebenine Konu Mecha, K market. Since last year, can work and one faceless. Now, cotton, K market. You're making people are loving me. In fact, the way people are love them now, the thing they make me embarrassed. On I form a magazine occasion because when I go to occasion, on I feel to Mother Mario. The other day, Nime plane. Somebody pour them na first class. See me say Mother Mario, come and sit in my first class. A book rock on first class. Can you imagine? You who is bullying me? Have you ever sat in a first class before? So you're making me great. You're making, oh my God. Because I think it's time for say your name, don't know.